nke mbụ ọjị ogbi, nke abụọ ọjị kụrụ aka, nke atọ ọjị ikenga, nke anọ ọjị ugo. Ndị ọgọrịma na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesa anya, kedu kwanụ ka mvazi si eguji. Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ bụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ. Afọ m bụ Ọmalịcha Adigbo, ya bụ na nke a bụ mgbe ị na-esonyere m, echefukala ka sọskraịbụ. Ọ bụrụkwa na ị nachitere azụ, daalụkwa maka ịnachite azụ, n'ihi na ọ bụ ụzọ dị mma aga ya nga na-abụ n'isiokwu ata isi akwụrụ gbogbo n'ụbọchị nke taa bụ ya na-akpọ ọjị. Ihe a bụ ukwu ọjị. Etu a ka ukwu ọjị si adị. Ọjị bụ ihe eji mara ndị Igbo. Ọ bụ osisi kacha wee nwee ugwu, nwee nsọpụrụ n'ala Igbo niile. Anaghị eji ọjị eme ihe ụmụaka, ya bụ ejighị ọjị eme egwumegwu ụmụaka. Yoruba na-akọ ọjị, Hausa na-ata ọjị, ebe Igbo na-asọpụrụ ọjị, ya bụ na ọjị nwere ugwu n'ala Igbo. Ihe m ji n'aka ihe a bụ ọjị anụnwa n'elu ahụ ọ na-adị na ka mkpụrụ ya si adị. Ihe dị ara nkịta bụ ịgbawa ya. Etu a m gbawachara ya kịta, ihe dịrị m kịta bụ ibechapụ ihe kwuchiri ọjị anwa. Ka m kụziere gị ihe niile kwesịrị ịma banyere ọjị. Ọtụtụ ihe bụ ihe eji ọjị eme. Eji ọjị aga ọfọ, eji ọjị alụ nwaanyị, eji ọjị aṅụ iyi, eji ọjị eka oke ana, eji ọjị agba ndụ, eji ọjị eme ọtụtụ ihe ndị dịgasị iche iche. Mgbe ezi ka dị n'okwu ụkwa, mgbe nwaanyị na-akwụ di ya n'akụkụ, ya bụ mgbe m na-ekwu ihe anụnwa bụ na mgbe enuba n'ọsa ịghọta ọ na-awụ mmadụ dị ọkpa tete, nwoke tete, n'ụlọ tete, ọ na-eji ọjị were gaa ọfọ kpee ekpere. Abịakwa na ọjị anụnwa m na-akọwa kịta, ọjị nwechara ọtụtụ nsọala dị iche iche. Ihe dịka ọmụmaatụ, nwaanyị anaghị awa ọjị ebe nwoke nọ. Ama m ọtụtụ ndị ga-ajụ ọ bụ na ọ naanị ebe ụmụ nwaanyị nọ, kedu ka a ga-esi mee ya, kedu onye ga-awara ha ọjị a? Chere ka m zaga. Ọ bụrụ na ọ bụ ebe nwaanyị nọ, a ga-akpọ nwoke nọ nso ka o mee gịnị, ka ọ wara ha ọjị, ka ọ gọrọ ha ọfọ ọjị, wara ha ọjị. Ọbụla dị ọgwụgodu na nwata kere ka ha fụrụ bụ nwoke, ọ ga-abịa wara ha ọjị anwa. Ịghọtara? Ịwụ ọjị wanyere ha ya, gụọ ụfọdụ na wanyere ha bụ ọjị. Ọ bụgodu na ọnwa bere nwa n'ebe a bụ nwoke, ị ga-enye ya ugwu anwa, ọ wara ha ọjị. Ịghọtara? Ọ bụkwa n'ebe ọ bụ na afụghị nwoke ọbụla n'akụkụ ebe anwa, ihe a ga-eme bụ nwaanyị kachakwa bụrụ okenye ga-awa ọjị. Anaghị ata ọjị n'ogbe. Iweta ọjị etu anyị nọ, itinye ọjị n'ogbe taa, mba, anaghị ata ọjị n'ogbe. Ọzọ dịkwa ka ibe ya bụ na nwata anaghị awa ọjị ebe okenye nọ. Ọ bụrụ na okenye n'ebe onye kachasị bụrụ okenye bụ ihe ga-eme gịnị, ga-awa ọjị anwa. Ịghọtara? Ọzọ dịka ibia alakwa atọ ọjị etu anwa, ya bụ na ọjị ọbụla ewetara ebe mmemme dị, a ga-ebu ụzọ wee gọọ ọjị anwa n'ọfọ tupu eme gịnị, amalite tawa ya. Anaghị anọkọta atọ ọjị etu anwa. Ọjị nwere ibe na ibe. A na-aba awa ọjị. Ọjị ọbụla one ọbụla ọ gbara nwere ihe ọ pụtara. Ọjị gbara otu ka a na-akpọ ọjị ogbi. Ọjị gbara abụọ ka a na-akpọ ọjị kụrụ aka. Ọjị gbakwanara atọ ka a na-akpọ ọjị ikenga. Ọjị ikenga bụ nnukwute ọjị ka ọ bụ ọjị dike, anaghị ata ya bara. Ọjị gbara anọ ka a na-akpọ gịnị, ọjị ugo. Ịghọtara ya? Nke mbụ ọjị ogbi, nke abụọ ọjị kụrụ aka, nke atọ ọjị ikenga, nke anọ ọjị ugo. Ọjị gbara ise bụ ọjị a na-akpọ ọjị serenu. Ọjị serenu ka a na-akpọ ya. Ọjị gbara isii bụ ọjị a na-akpọ ọjị okwu na ụka. Ngwa sonyere m
ka nwa amadi a nwee ike gọrọ anyị ọjị ma gwakwara anyị ọjị. Kwere ka a chee anyị ọchị biko onye si na awaka dị mma n'obodo awakasị chinye ya onye nọ na-ekpere ekpere aga n'iru nwoke ma nwaanyị ya dịrị ya na mma ụmụazị anya ọnụ n'ezi ya dịrị ha na mma onye chinye zere ndị ọrụ aka ya arụta ego ndị na-agụ akwụkwọ ga-enwe scholarship ndị na-arụ ọrụ oyibo ha ga-enwe promotion m wee na-asị ịtọ nke ise a ya dịrị ha na mma m wee na-asị ụba ha dibịa bụ ya dịrị ha na mma onye na-asị ọra bịara ije ka ha niile si wee gbavo ihe ha na-eme wee bịa zonye ụkwụ na taa wee eke ọ ga-adịrị ha na mma onye ahụ ha dị iche iche ka mkpa ha dị iche iche nke onye na-eme wee ezigbo ya ya gazieri ya anyị ekpe ihe a wee si uru bịa tinye aka ka ọ dị ire dị nsọ n'aha ana n'aha ọfọ n'ezi mbido Igbo ọ ga-adịrị n'ụlọ mma ihe unu jegide webata bụ eze ndị Igbo Lagos steeti ihe ọma ka unu ga-eji n'ihe ana ihe nara Chukwu ụmụ ka ọ bịa mezuo ihe niile a na-ekpere mkpebe ka ọ dị n'obi anyị eje ana na ihe niile a m buru uche ma ndị m kwuru ma ndị m ji ekwu na ọ jeghere ntị ọ jegherekwa na gị n'ohi n'ọfọ ha daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.